na-ege m ntị n'ụbọchị nke taata, ekene m unu, na-ekene nwoke, na-ekene nwaanyị. Biko unu ma na o nwere eziokwu ya bụ afọ, na bụ eziokwu adịrọ mma ka ekpuchie ya aka. Biko n'ụbọchị nke taa, nwanne anyị nwoke wụ udu mmiri wee pụtago wee na-akọwasị na ihe nwa mere akwa ọkọ bụkwa ihe onye ọbụla ji wee jee nwere ihe na kịta na nwekwa onye bụ target nọ n'osi wee dị na Ezeobi na ndị ọzọ ma ya ma JCN na everybody ha mara ihe dị ha mma, they have to lay low. Na ọ bụghị pụta mmadụ lụọ ụlọ ọga ha aga na-ekwu ekwu isi na ọ nweghị ihe ọ na-ahụ eme. People are angry, iwe na-ewe ndị mmadụ. Kịta anụnwa na ebulugo akwa onwe na-ekwu na ọ bụrụ na ndị abịa ịbịa bulu akwa ha succeed ha, that would have been a very skyrocketing business strategy for the whole dibịa nọ n'ala Igbo anyị. Mana abịa ịbịa bu akwa succeed wee gosi na o nwere ike unuchi na onweghị ike dị na ebe unu nọ, wee na-ekwukwa wee na-asị na unu mechie ihe niile unu na-eme na Ezeobi Alusi ego kwesịrị ịnọ ntụgharị na onwe ike ọ bụla nwa bụ the next target ọbụla anyị eme. Maka na mmadụ kwuchie ekwu ịpụta ịdị proud na-asị mmadụ I'm making my money, there is nothing you can do about it. N'iwe gị iwe gị jee ha ọgwa transformer gị jee kụwa isi na tipa bụ aja. Ichefuo na onwe mgbe tụrụ asị si n'igwe private jet ndị mmadụ rekọdụ ala gị edosa aka mfọ da vidiyo ahụ n'izu ụka na nwafọkwa m da vidiyo ike. Private jet ego how many years na-afụbeghị ya anya iji gosi ihe niile unu na-eme wu format. Eziokwu nke ahụ wee na-akwụkwọ this guy kwechara ihe okwu na vidiyo wee na-asị thank God na ụdị ndị anụnwa ka nọ. Mana ọ bụla ndị anyị amala ihe ma Alụsi ego ma aja ma JC ọnọdụ uwe dibịa niile na soshal midia kwesịrị ịnọ kịta na kpuo n'olu ịma na iji mmadụ ụgwọ ndị sị gị na ọlụ ha ọlụ ka ọ dị m ka unu setụlụ. Nnukwu ike bụrụ na ndị anụnwa ji akwa bụ ndị alụ ụlọ ọlụ ha agaghị aga ha degide wee create a group n'onwe ka unu na-anụ confession those boys na-epost before aka those guys ma onwe ha dị mmadụ ha ma ha ka so emeti na ba what even ha bịa create is a group wee sị oke ebe ndị a na-eme like this every week na-efe ego na-eli ego na club na-eme ihe niile. Ya bụ ihe mwute. Nenenu vidiyo akwụ n'ofu ihe this man kwụ na vidiyo anụ. Daalụnụ ndị nke m, ọdụ mmiri nwa aka alụ na-ekwu abịa m ọzọ ka nzie ozi m nzie unu. Biko make sure na this video rutere Ezeobi of Asaba ntị because no ozi chi m si nzie ya befa. Ezeobi gee m ntị, afọ gị n'anya as a brother, mụ ama m wish ka ife ọjọọ mee gị n'ụwa, though amakwa m na ị na-wish m ka ife ọjọọ mee m because of the way I started exposing you months ago. I watched one of the video email. In that video, if you don't post your picture or post your video, you are going to track the person with your money. If I comment email in that video, and I watched that video and I noticed people like me you are talking to, you track us with your money. Well, it's fine, but if you want to wish in this life, now listen to me carefully. Okay, for this thing, don't ever in your mind think na ọma mmengo abụ Ezeobi. Imefe nja awa gị fa na nke a mela akwa na create go loophole oyere adigo na o gosigo many things na onwere ife unu ọchị. Ọkwa ife ọbụna ndị kidnapper jekwuru akwa wee jesia ha succeed ejide ha, ọ ga-eme other criminals adịkwa more scared of native doctors. But the fact now, what would the main guy, with the highest native doctor, akasi we malo na haje ujide ka nwoke. You Ezeobi should be very scared now. Do you know why? Because this thing now merakwa now, ekuzigo other kidnappers. If okuzi habo, yes, these people have no juju, they have no ogu, they have no arabaka, they have no agumpo. That these people can be captured very easily. This is the lesson other kidnappers are learning from Akwa's case, because they are watching. Even this video they are watching me, and the one in your own wall, they are watching you. So this thing now ekuzigo say na enwere ifu unu nwere une nwere ọgwụ une nwekwori normal human security, nothing. None the empty. This is the lesson they are learning from Akwa's case.
And double the wise, this is time for you people to na-akpụ n'ime nozie on low key. Chukwu agozigo gị inweta gị ezigbo ego. You are worth a lot of money. Oh, if I can work in a war, I envy you. I will not lie to you. I wish to be like you, but not at the expense of our people's sweat, just like you do. Because many of the work in our London money, they know they work, and when they call you, you know they pick phone. You are using their money. Now, using their money is not the issue. The problem with you is after using their money to be shining, you put online and be bragging. You put online and be showing them your car. You put online and be showing them your hotel, showing them your house. And the most painful thing, when we want statement in they make online, you put say, I'm making my money. Do whatever you like. I'm making my money already. But if that thing they send in a brain, boys, somebody will say, you put online, or I'm not kidding, that thing. I'm making my money. Which money? It's their money. The car, the house, the hotel you are showing them online belongs to their money. The more you show this thing, the more it pains, the more it pains them. And every day they are really planning. They are really planning how to get you. But you don't know. The only reason why you have known because you can't megona. And don't even think that your own might be worst. So as a brother, I will advise you just pipe low. You don't make money already. Invest this money in other things. Social media native doctorship. Since a lot of boys they put a good confession against you, Ezeobi, for me to post. But I want no, this is not the right time to do this. Keta na captivity. Let us everything joy before I start posting these confessions against you. Or more just they go those confessions. I don't want to post it now if they hurt. So because I don't want further harm against any native doctors. Yes. I show me for post again. We create more emotions on boys' mind to attack any native doctor. This is why I say hamba. I will not post it now. So my advice to you, based on if the mother will take against you, I can genuinely advice. Pipe low. Happen. You go see a hotel. You go see a motogi. In a road, in a fee go up and down. You put an answer, I'm making my money. As if saying any factory or any company. This is people's money. Pipe low. You don't want to boo. You don't want to boo. Wouldn't you with a go with a boo? Can't get the log. I like you as a brother. If I don't like you, I know go. But I'm supposed to be those confessions. But no, I don't want you to be harmed. I know you want me to be harmed because of your name, but I don't want you to be harmed. I feel now I'm trying to begin now this morning. Thank you very much. Because make sure ne tagere or salmozia kurianti. Honestly, na necha video when I say no adelo nwoke mma na adelo nwaanyị mma biko. Asị m onye mejọ si gbaghara biko na asịkwa na ọ na mmehie adịghị na mgbaghara ama ndị na wee na-ekwukwa wee na-asị na adodododo ndoloko ijide mmadụ ụgwọ jeenụ ka unu setụlụ onye bụ ihe mmadụ lụọ ile ọlụ mmadụ ọlụ ọ gara aga jeenụ ka unu setụla na okongwu ube kwukwara ofe ihe nkwu okwu nlaikele ọ sị na the highest ọgwụ egbe iyi agwọ bụ na gị na mmadụ mee bizines unu esetụlụ ya gị na mmadụ mee ihe unu esetụlụ ijide mmadụ ụgwọ ịkpọ mmadụ sị mmadụ nna biko kwa gbaghalụ biko nwere m ndị na mma akwụ ọ bụghịzi nke maka ndị mmadụ na-akọwasị na fon Alusi ga na-azị aga fon nọmba ya kemgbe ihe anwa mecha olu fon nọmba ya niile abụ o ji alụ biznes onwezi nke na-aga agbanyekwala fon ọwụsa biko kwanụ which means na ha mụ ihe ha na-eme don't be surprised na ha nwekwa ike nwaanyị di ya ihe mee datin ha bụ na gba nkịtị maka na asị onye na-anọ ha ebe isi wee na ụzọ ịchọ ịbọ ọ na-ebido n'ụkwụ wee gbawa biko nụ ekenekwa m nwoke kene nwa wee na-asị na adịla Igbo mma biko nụ si gbaghara na si dozie ka anyị nwere mgbasa ọzọ subscribe na this channel bụ notification gị ka isola anyị na-enweta notification ọ bụ na itinye vidio anụ biko kwa share this video drop your comment na the comment section ọ bụ na onwe iche maka this video anyị nwere mgbe ọzọ